eziokwu ọka mma na anyị mere peace with ndị Fulani herdsmen than ime peace with ndị Biafran Liberation Army. Amamihe anya m hụrụ ndị a mere ụnụ ọhụrụ this new ESN ha na-ekwu na ha na-ebido now ọkwa ndị Biafran Liberation Army total blackmail and shutdown ka ha chọrọ ime IPOB na nke ha na-asọ onye ọbụla batawa kwunu hụ ka Gojola Beta na-akụ ekwe na if you are a coordinator in IPOB call now call na ihe nweziwo IPOB wo ndị ahụ ndị wayo ndị gwụchara wayo before ndị correct 419 na-ege ihe nke na-ajụ ọwa gịnị na-eme call ka akwaji so ha chọrọ ịconvert bụrụ ihe ka ha mekwe n'autopilot o convert sha IPOB member to nke ha na-akpọzi IPOB worldwide nọ na nnukwu arụrụ ala ndị mmadụ mapụtasha na-asị ndị na-aghọtaghị ihe a na-ekwu na-asị enyi ka eme peace with who ka ime peace with onye akwụrụ ụgwọ ka ọ bịa gbuo gị ka ị na-eme peace with eziokwu ọka mma na anyị mere peace with ndị Fulani herdsmen than ime peace with ndị Biafran Liberation Army. Amamihe anya m hụrụ ndị a mere maka ihe awụ ekirietara Biafran Liberation Army for the purpose of destroying IPOB. That's ihe ejiri kee ha contractor Simon Ekpa for the purpose so ọrụ ha ka ọwụ ịkpọkete ha nda. You are finished, you've killed, you've destroyed IPOB. Ihe onye a na-achị ewu IPOB and this leadership, unfortunately, the incorruptible Obaduru from 2021 a na-ebugharị ego with ihe even with ihe mere ha nweta chi nweta ego ha ji sustain n'otu a ka kwụrụkwa ekpupụrụ m okwu ndị adị mma ka na-agwa Igbo niile ihe na-ebu ihe niile awa ego ịchọ ịtụ ego gị ndị anyị mawu ndị IPOB ọkwa ya ka Maazị Nnamdi Kanu kirietọrọ anyị wegawanụ support unu ebe they need that support to build this group ya kwụrụ anyị na-elekwe ha anyị na-ege ha ntị ọkwa ha sị ha na-akọ ugbo anyị na-ege ha ntị ebe m gara na Eziagụ agbara egbe agaghị m eji ọnụ m kọrọ unu I will upload it. Ebe m upload one. I'm sure some of you again here. M ga-emezu na upload ebe m ga na ụlọ onye nke ndị amị gbara ụlọ ya ọkụ with nwaanyị ri ime nwaanyị ahụ agbawa ọsọ daa n'ime ọhịa fent ya eburu nwaanyị bugo ụlọ ọgwụ nwaanyị ahụ was forced into by forced labor ya mụọ nwa aga m ya I will play it and ụlọ ha agbaala ya ọkụ nwaanyị na-erestọ agba store ya ọkụ so ha ga-need help anata m ha phone number ha that one m ga-etige phone number ha ka unu nye aka rụkwara ha ụlọ ha ọ bụrụ ndị Hausa ugbu a nye ha IDP camp unu amaghị ihe ndị be anyị na-ata ahụhụ ihe agbara ụlọ wo 5 houses enwe otu nwa agbọbịa na-asịra mmanya akwụ nwa ahụ furu efu ọwụ na ndị amị mere mistake gbagbo eburu ozi ya nobody knows pepa agaghị report ya ọlụlọ Nneka Chimezie na-report ya ga-esi m na m hụzie ihe Maazị Nnamdi Kanu ga-eme ga-akọsụ anyị mụọ problem mmechi ọnụ maka ọ Maazị Nnamdi Kanu onye nọ na nga na-emere we enjoy aga m ezi aga private public transport ka m dị maka m na-aga na m atụpụ ọnwa ọtawụrụ ọkada gba 30 minutes ndị agha m na-akọfa ihe ha ndị amị nwoke ha si bịa gakarị m ebe ha ga-aha m ọ na-ekwu Maazị na kịta na ọ na-ekiri eto para ESN this para ESN ihe a ga na-emesi iwu hapụzie ha agụja ha na ndị amị gba egbe kpokpokpo ndị amị bịakwa chọrọ ha obodo that's what they would do nara ego mama ke the essence of creating another ESN ebe nwere nke ya nwane nọkwa na-eclaim kwa leader to IPOB na-destroy the IPOB nọ n'ime nga anyị okwu binsa okwu a we are scratching the surface o tele jiwere Maazị Nnamdi Kanu nwa m anwụ na nwa m anwụ na anwụ ya nwụọ pikin we say mama no go cry no go sleep ya bịara ha na ka ifu so biko na ndị hụrụ Maazị n'anya ihe m na-ekwu anyị chọrọ ịrụ ndụ nwee dị Biafra
ọwụzie na ụnụ si na Amos divide ala ya ọwado nwere onwe and ndị na-abịa divide ihe awụ ndị autopilot nọrọ n'autopilot unu n'ụfọdụ nwe onye so unu kwụsị ihe ga-akwụsị unu ga-akwụsị unu but identify yourself by yourself with your identity. Onye anyị na-ekwu autopilot be man enough kwụrụ ọkwụ unu hụrụ na IPOB a proscribe ha mana ha akwụ with that prescription na-eche anyị nche maka ebe ahụ m gara ndị ahụ si na kamgbe na ndị Fulani na-eme ha kidnap erepụ ụmụ nwaanyị ha enwe onye nke m postụrụ nke ọsọ nwanne ya nwoke elder brother ya na ndị Fulani igburu ya n'ime ọhịa na ha nọ around November eyidiye ndị abata so na bịa mitesa ha na ụjọ ata na ngwa ha bịakwakwa ha achọọla ha n'ọhịa ha bịakwa gbugbu ugbo bịa were we ihe ha si na makwa kemgbe November ahụ ruo na ha nwere peace ha akọcha n'ugbo ha na ha enwedo okwu na ha ndị akọ. You people will see it. Okay, where the purpose and the reason in play video this our mother. Do you understand me? In as much as na some certain things only I don't agree with that because I mother. I believe on your video of not mother non but my point of view here, only if you could ever before you create a yes and if I will able no Eastern Security Network. It created ESN no Kafabia fight the bandami. Do you understand me? If I gwala you, if I am actually in the Fulani, we should go that another thing got the 12. Na even the ESN no now operate bona our boundaries. Jikola in other states. Na fano chani mo fair. One na yaman in issue I know today. In my issue I know bona no too gentle or money. Butuzo and Gaddafi abo this nje makeup ndị anụnwa ga-abụ hapụta na village ma ọ na town bịa attack ya ndị amị for agbakpọ ime ọfịa then ịma country mụ na gị na ekwubona m ihe a before but some of you ọ ya bụ ekwucha ya na this chọwa onye na-aza sabo na onye apụrụ ụgwọ but that is their own business and ihe abụkọ ya own cup of tea. Ịma country mụ na gị na-abụ na o nwere ka obodo a si a function then ebe gbapụta n'obodo ndị ebe ụmụnne gị nọ now operate their activity na-azụ ma afịa na-eme akwamozu na-eme ihe abụ ebe dị alive dị ịpụtara engage ndị amị gbakpụ ime ọfịa ọ bụrụ unu emere ofu ugboro ọ bụla ịbụ ọ bụla nke ịtọ wee megide to the extent na some village onye ọ na-agbafe onye ọ na-agbafusi ya. Do you understand? Unu bịazie eme engage afọ unu anali ndị amị pụtazie na that village va sakava the whole village. Do you understand me? Hala sakacha village pụọ unu apụtakwa mebe video oh na Fulani zoo army this that ị na-akọgheri wee bụ na ihe unu ji ọbara ụmụnnu unu ji were atụ mgbele ndị agha na-fight for that freedom. I repeat here again ofu onye ada akarị ọha IPOB a bụ ife IPOB ka anyị ma ọ ga-abụ onwe ife na-eme na ya ma nọ IPOB ka a na-ehold responsible marụkwa na onye bụ their leader. Ọ bụ na Nnamdi Kanu n'ime and na IPOB need ka fa nwa another leader ga na control ife na-eme. Let there be another leader. Nnamdi Kanu anwụbere ọ ka ya emecha pụta o kwukwuru na ọ bụrụ iwu na ọnyanwa ga-enweta that Biafra a na-ekwu okwu ya. Do you understand? Man, this confusion and ihe anụ na-akọ anyị need dozi ụdị ihe ahụ na ana Igbo. Ifuru ndị otu gentle ma ndị unu na-akpọ Biafra Liberation Army Nnamdi Kanu condemn kwuru fanwa na create the to attack IPOB. Do you understand? So anything concerning these people they don't need to function and exist na ana Igbo. Ọ bụ na ESN nọ for our security, let them be there. We don't need any other confusion. Biafra ọ bụla anyị na-ekwu maka ya ga-abụ ihe anyị na-ekwu okwu ya bụ diplomatically. Ọ bụla ihe gbagbusi ndị mmadụ ma ọ bụ ịgbagbusi ndị amị ndị Nigeria ma ọ bụ ịgbagbusi ndị polisi ma ọ bụ any personnel efuru agbalị ya debe n'ala ọ ga-akọ usoro anyị mụọ ha ma ọ bụ na ịmalụ mana locally and internationally. Go and make inquiry ife nna agwa gị. Do you understand what I'm saying?
malụ na ife na onye Igbo ka ịbụrụ atụrụ na-ajụ ajụjụ. Spring leader bụ Maazị Nnamdi Kanu ọ karịrị that na ya epozu something or ya some direction ọ ga-abịa n'anya ọbụla nke anyị efevọ ndị Igbo. We should oppose it. We should ask question. Do you understand? Ọ bụrụ ọzọ onye kwu okwu maọbụ onye jụọ ajụjụ like this asị na mechie ọnụ na ọsabụ ka ịbụ no, ọ bụrụ eziokwu. Like this Lọlọ Nneka Chimezie na-ekwu, I understand na ife na-ese ebe a bụ na e nwere misunderstanding provoke o ji wepụta some certain thing information o ji. Ịghọtago? I understand that because o nwere ka mmadụ ga-esi push ruo gị and o nwere ka ị ga-esi gwaruo mmadụ ife onye a na-efe that na onwere ife bụ that person will be saying some certain things he mere expect n'oge ekwu. You understand? You had the agreement, disagreement ebe a bụ na IPOB a ga-abụ IPOB and secret in any confusion or any creating of any group ka anyị mara ndị anyị na-ediri bụ ife ahụ ihe mma ọ na-ekwu maka ya. A na-ekwukwu IPOB anyị amara ndị bụ their leadership ma ka fasi function ma na the idea no ha with the ESN and na the ESN is to protect the lands of Igbo ndị Igbo. Na ọ bụla ịpụta na the village and the town cause or havoc with ndị military gbafere, then the military bịazie ebe ahụ ejide the villagers ebe a asakaba onye ọbụla. Then ọ bụla ya nwa bụ Lọlọ Nneka Chimezie jere ebe a cover ya. How many media company ka na Nigeria na-eje na those location agwa m na gị na-abịa ife menụ, gwa anyị mmadụ one nwe ụnụ, gwa anyị mmadụ one na-efunu. Then another thing m chọrọ ịgwa gị, ịbụrụ onye Igbo bụ na ị na-akpali this woman ma anụ ọmama gị ka ị na-akpali o. Ị na-akpali nwunye gị na-akpali nwanne gị nwaanyị. Ifia onye Igbo na-akpọ nwaanyị akịta ashawo mụtagoro nwa nụrụ di bụrụ ada n'ala Igbo, i wee na-akpụ ya ashawo na-akpụ ya ihe o ji wee bụrụ nwaanyị because ana m afụcha that kind of comment na-akpụ ya ọmara of ma anụ ọmama gị na nwanne gị nwaanyị na nwunye gị ka ị na-akpali maka some of unu bụ ndị ala. Ekwubuona m ihe a before. A lot of you guys na-efuru Nnamdi Kanu is even worse than Fulani bandit because of the kind of nuisance unu na-akọsụgharị.